before you get respond on behalf of the family. ACN. Because Aina ekele na ekele otu esi bịa kwanyere mama anyị ugwu wee na-ayọ unu si biko ụmụaka ihe ahụ ọ kụziere unu tupu ọ rapụ ụwa unu emere gịnị unu arapụkwana ya unu soro ụzọ okwu ahụ ka ọ ga-abụ mgbe anyị ga-agbacha ọsọ na isi onye ga-eketa oke na n'ezie n'ikpe Chineke ka onye nwanyị dozie unu niile n'aha Jizọs. Alright, biko ndị ACM anyị na-ekele unu, especially the coordinators and the teachers. Chọọ na ofu ebe unu ga-anọrọ ala. Mgbe unu na-agụ egwu ncheta oge anyị na-eme ACM, mgbe ahụ ebido ha na Fada Abraham right hand left hand. Oge ahụzi ndị amaghị akwụkwọ rụzi agha na ọ na-azụ ihe ya na-arụzi eche hụrụ ha na Fada Abraham enjoy na ahụ the chorus. Afro mgbe ndị ma akwụkwọ na-eme na-follow the trend. After right hand, they may left hand. From there, by right leg, he may left leg. He may head up, he may head down, may shoulder up, shoulder down. When I'm hiding, I found out I need to go from water. Indeed, the body bug is video from water. Because this year, Madame, so much. I like it. Make an Ajibo Sunrise International Band. Ajibonwa. Unto thee, O Lord. I remember this, you know, on Yana one day, no more for what happened weekend. I soon know. Unto thee, O Lord. Honorable Mercy, but yes, Uwaemenem. Come for the German. Oh my God. I trust in thee, O Lord. Let me not be ashamed. Let all my enemies. Ezinne no Hilary Abarato from Omo Zawara from Nato weekend. The life of my soul. Unto thee, O Lord. Honorable, distinguished. Oh Jesus, I trust in thee, Lord. Let me not be ashamed, let all my enemies triumph over me. Because I never thought Ezinne no way after one all the way from Ogidi. Away, no, because the first week I matter also na where why. One more guy and the mouth of the Japanese. That one, God bless you. After one. The NAFDAC mayor. What do you mean you are? The former commissioner for youth and sports. Engineer Teddy Oyamachi. Make your work on a good kingdom. Unto thee, my Savior, bless you, sir. Bless you, refuge, engineer, bless you, sir. Oh my God. Oh, I know. I trust in thee. The NAFDAC mayor. Help me, Hashem, let all my enemies triumph over me. The NAFDAC mayor. Even The NAFDAC mayor. and to pass it over me. Even Jesus. Even he, and to pass it over me.
ndị ụmụaka anabata ndị ọga anyị ndị ụmụaka Uti. This one away from all the local government. Family from Uwaemenem Uti. On the road, Aneke family from Uwaemenem Uti, local government area. Zamuramu. Teacher Mass. Chief Fabian Wokedi. Teacher Mass. Ezigbo mmadụ nwoke onwe enyi ọha onye mere ibe ya ndị ọdakịka ga-abaghịkwa obi ịchụ nta ego aka ụdịrị obodo too much. Osisi ọma akwụrụ gị ọba ejima ji ya n'osa ya na echi ya wee gọsa biko kelere m osisi ọma akwụrụ gị former chairman Labour Party Achagua Ward 2 ọ decided to go last week ọ sọrọ Wednesday ihe ọ na-agọta
Uli aga. Background because of the law. I don't know now. I don't know. Jangan kau denda lah bu. How much? 3% in order to go to our screen. 3%. Don't know, I can learn. Pause, yeah. Grab some. And then one. You do it.
Let's go. I'm not going to meet my brother because oh, this papa down after that to my wife. I'm not coming to the upper bike. Like how many people that thing now? Maybe I don't like that's the blind that you do. I call me wonderful combination. Papa Lolo, I remember my ego. Cheer you go. Cheer you go. Oh, the mother of the tree. What part of it, bro? I go my way to here. I'm around the you're my Okay, I'm going to you. I'm not going to do it. I said I'm going to before you leave, I'm not going to handle it. That's not going to Because those of preaching, I can go into Hofia, Moronic Hanago, I can end door Hofia, or how I'm going to be a bear when I will be recalled. You go out and push him out of the shoe when up. The case will make a marassi have Bunishi Dana and also. And the phone idea put you all my body put you. So here me going to Hawena, I when I continue. Miss, I will right honorable Ifeanyi, former councillor in Ward 2. I were the honorable Onyi MC manager Wokabia, the SPA political Otriba local government, who doubles as the chief of staff to the local government chairman, Honorable Chinedu Ken Oyaba, Homage Global,
Ambassador hapụ Chukwu Kereze. Ambassador ị na-agafezi m agafe. Ka m chị ọchị anyị na-achị ma ọ bụrụ ego bụ aga aga. Ambassador daalụ so much. Echefukwara nọ akwamozu our mommy Mrs. Comfort Uwaemenem ka anyị bịa. Engineer Darlington ọdụ na-eme Chukwura ha. Chief Nọkọ ọdụ na-eme all the way from Oge Etiti. Alongside Elo Chukwura ha. Mabee Kabalon. Alright. Big belong to this family na be made their presentation. So much. Because of which I can engineer Uwaemenem Chukwura. Led by my auntie Gloria Chukwura, who may come along. I can do the entire Ibedidia family gave their presentation. I can do Ambassador. Iko dị ka ndị kwuru okwu si wee mee ka anyị mara a sị nọ ihe nyere the tag etinyere mmadụ na canopy. According to that tag ka onye ọbụla ga-esi wee na-etubu Ahijo daalụ so much. Agụ owuru that is suffer. You are welcome sir. Dị ka anyị si wee bịa dị ka akwamozu anyị na-anya ihe etinyere m ọmị anyị na post all glorious transition of a regent. Ị ka na-egwa mmanya ọkwa star. Ịghọta na onye ahụ na o biri ezigbo ndụ adịrị ọ na-ana n'udo. Glorious transition of a regent.
ịmana ezigbo mmadụ nwụrụ ndị ọ na-ana n'udo mgbe ọbụla ị hụghara ebe ejiri caption painful exit mana onye ahụ dịka onwe ga ndị azụ wee bụ n'elu ụwa and ọbụbụ ọ na-apụ na-ekiri ezigbo mma problem ikekwe ịfụ na onye ahụ na nchịkọsị ụgwọ nwere na nwa ya bụ painful exit ọ bụrụ na iburu ezigbo ndị ịfụ ka ụmụaka si wee bịa ebe a na-enye wonderful rendition na-enye presentation asị na onye kụziere ha na-esi eme ịmaji ihe ụmụaka bịa zukọ onye ekpere gị ekpere ịma na ezigbo mmadụ nwụrụ. So what am I saying? Ma ọmị anyị bụ ezigbo mmadụ onye biri ndụ bie ndụ for 81 years mụọ ihe niile a na-amụ amụ mụọ ụmụ nwoke mụọ ụmụ nwaanyị mụọ ma barista after 81 years of glorious living on earth ọ na-eme ezi gloriously otu a ka ọ kwesịrị ịdị. Very soon anyị ga-anabata Chief Basil Ilo, nnukwu mmadụ onugbu akwụ ji wee biri. Nwoke a bụ ọ dị ebube ebube, ọ ka na-azọkwa igwe azọ mana ọ na-emekarị ihe karịrị ndị igwe. I must say the truth. Mana ya amabeghị onye ọ na-agara mana ịgba adọgorola anwụ. Very soon anyị ga-anabata Chief Basil Ilo Chibụzọ, ọ ga-ha abata bịa mee presentation. Ihe anyị ji wee na-anabata ya bụ n'onye nke anyị ọ na-anọnyere onye na-eri uju na-anọnyekwara onye na-eme celebration, so ọ na-aghọta ihe na-eme. Chief Basil Chibụzọ Ilo ga-abata very soon anyị wee nwee ike ịnabata ya. In our midst, anyị nwekwa Dr. Eke Mbonu, Dr. Ugo Mbonu and Barrister Eke Mbonu, ọ ndị gbara mbọ wee fụ na ihe anyị na-eme na-aga n'anya so far. Anyị na-ekenekwa Engineer Teddy Onyemachi, the chairman of this committee of friends. Engineer Teddy mụrụ anya abalị mee ihe niile just to see that na akwamozu a gara ọfụma. Engineer, daalụ so much. Nwunye Chief, ndewo, daalụ so much. The second in commander, akwamozu aka ga-continue kwa tomorrow. DJ, Chief Basil Chibụzọ Ilo, eze kwechi akwụnubi, igwe in making. Hey, ogene. Ekwesịrị eze kwechi akwụnubi, eze kwechi. Nwoke omenye ọha, adreesị ndị Enugu akwụ. Nwoke omenye ọha, nwoke dị ebube ebube.
Honorable B, Ombia. Iji cash, madam transfer. Ezinne no Jakasi, no Muike. Jagam no. Hey, Chief Robert, Anye Budike. Apogo. Mommy, no. Chief Robert, take the straw. No. Hey. Ogene me como tifa. Uzu buro ogene me como tifa. Ogene. Six angels. Hey, Onyene Miha. The 2 IC, second in command. The inspector inside that. Inspector behind that guy who behind inside that. River. Even when there's a question, I could be where's the question of river. I think an honorable person in school can one. The first chairman PDP or river. As a question of river. As a question of Uwaemenem. Ras for ambassador of Rangers International. Proud ambassador. Because I know about the PDP family. Honorable uprising, you are welcome. Let's go, madam. Thank you so much. Number 1 stakeholder, and I'll go on 2. Thank you so much. Mayor, it goes to so much. I'll go with the vice chairman PDP and I'll go on 2. Because Canada PDP chairman, Mami Fee. Mi vi akoko ma ko fa lo ba mo. Honorable Buki, ezigbo mmadụ daalụ. Ihe ga-eme gị ya je eme Tinubu. Hey, Ogene. Iye Rioba, former Labour Party member, the former PDP member. Apuga Gilos now. You put one on Apuga, Itaka, Shijala APC. Alright, because Kendall and Hamba, I did the fire and stand in the DJ. Is that Bravo? To the local government chairman, Honorable Pat Anye Budike. Okubi, Mary the Honorable Watata.
All right, joined by the family of Ilo and the Ifo family. Ahawa Bonde, Hana Ayebudike family, Bonde Batano. Uncle B, that is so much. All the game of weapon for the Wasa, when you are going to grab you and for the Wasa. Go here, keep Patara. Go here, boy. That is so much. Canopy, the each on the tables, the each on the seats. Arizona rentals gas supply here in number. They already have 100 canopies. Arizona the kids. Each on 2 million pieces. Arizona gas supply here. Why not call Arizona? Don't be having here displayed on the canopies. Arizona, no. That is so much. Even I'm way back. I don't do it. Jehovah may roll me all of them. Yeah. So they are even saying that the last book and do Boko Haram. I don't have to let them all of Boko Haram we do it by now. Boko Haram may go out again when Shaka will be every year. I hate to have very well like that, but I can't do it. Now what is over? No. Biko nsamuramu obure ekore ka ike kunye amaya biko misere mu maya amure DJ akoya mara enye microphone biko misere mu maya ngeke bi DJ ada about 4 guys na ha ọrụ dia biko misere mu maya ofuma biko ka enye DJ biko Alright, over Access Bank ATM card over here. Over there, Access Bank ATM card in the big of that you will have Access Bank ATM card on the very new. Everybody I have a need to make one half so that when I be to them on Obama every year. Over there, when I Access Bank ATM card because where I meet him, Yabama there. Honorable, Big. We did now. P4.4 Pastor Chairman of Wike Youth. Pastor. Have you got Pastor? You got joined the Chief Pastor in the Canopy. Because you will make it as a question. Apology. Everyone ever American we at this point. And you go my mother some money. Say I got a go and you should go. Actually, what's your view to make it? You go there, remember.
Already there, the madam may know that they don't number the person. They got a number, you go in there, all the phone book to get a save number, you delete your number, I'll save your number that person. You can go to show them when I'm out, you go on your mouth, you see my mouth, because no one can you save your number. She passed to Zino, as a question, that is so much. That is so much. I don't get anything that has to wear. I never had able to do a right presentation. Kubeji, if I don't see that is so much. What you see? Barrister Ekebono, the prof. Prof Dalu. Ezinne Christiana Chiegeonu, Uwaemenem. Barrister Ekebono. Prof. Ezinne Madam. As you imagine, I gave a prof. I got me to put the $1,300. Prof, Ezinne Madam. What is your mouth to be? Honorable Agozeiko, former party chairman, Labour Party Chiegeonu were 2. Former, what is that the last week? What's the Wednesday on our lot? Because get out of here, I can have a PDP family at Chiegeonu were 2, led by President Uwaemenem. Isun Jaba, I Prusuaba, Isubi Kopia Zuboka, I Waizu, Koge Shuede. I want you to go to one out will be one. Traditional defense minister. Alon Gangam Bukis in Chiegeonu. Maski. Jagaban and Deluwa. Isubi Kopia, I Waizu. Maski. Aniloi. MC Manager. SPA Politica. SPA Politica. Chief of Staff. Chief of Staff. Onibia. SPA Politica. Hi. Poverty and poverty. Two guys engage you on our poverty.
Yo, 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 yo.
Yes, I am.